Mama ndewe nona? Ndewo sir. Aha ga onene. Aha nwo Mrs. Joy Henry Avugara. Awumu mgbodo Obama enyi ogbugbu. Umokpo precisely Obama enyi ogbugbu. Aluokwanum na Ezeogba Emekuku Umakurukpo. Odemma. O nwere ihe anyị nọ ga maka bere alụ di gị onye kwesịrị ili na July 31st. Olee ihe megan? N'eziokwu n'ezi asụsụ ahụna m ihe m na-ahụbe mbụ. Eyiri di m nwụrụ on the 6th of March. Mgbe di m nwụrụ, ndị CMO ndị di m belonguru to. Ha kpọrọ ha gbakọrọ, ụmụnna gbakọrọ na ikwu na ibe ndị ọzọ. So ndị CW ahụ, Charles Ukegbu, one of the members of CMO, onye dọtịrị di m. Ha si before akpapụ ya na a ga-aga kpọọ otu nwanne ya nne ji enyi ya ka ọ bịa hụrụ ozu nwanne ya before ha ebufe ya. Hediga, the only surviving son nweziri. Ha dị nwoke anọ akpa nwụọna ndị buru ụzọ mmụọ ndị kedọcha ndị ke adamamụ na ya kwụ nga. Hediga nwanchi o ji ekpọ ya. Nwa ma ha anyị akwa ahụ sọpụrụ ụmụnna ya na ndị CMO ahụ nọ nga ahụ. Eje kpọ ya na nwanne nwa m si mgbe ya ruru nga ha otu kọtin ihe nwere pool house. Onye we onye ahụ? Ifeanyi Roland Ifeanyi Avugara. Nwanne di gị. Nwanne di m. But anyị na ha adịghị na mma. Anyị na ha na-communicate. We don't have anything to share in common since how many years in bere di nga ahụ. But mgbe ha gwara ya nwa m si agawa, nwa m na-anya ha si ya common na ọ gawa na omenala ka ha jikwa anya ha n'ọrụ were ntị ha nọ. Ka ha ji anya ha hụrụ were ntị ha nọ. So mgbe nwa m ahụ garuru ga-agba ya, nwa m si mkpe ya kuturu kọtin kelee ndị nọ nga ahụ nwa ha nọ na ya kpọọ ndị Ifeanyị kọsawa ha Igbo ya ndị Ifeanyị dadi ime anwụọla na oshi like this lee ya leruo ya ala dewe ha kwa ihe o dege n'akwụkwọ pu nwa m epopụgakwanụ n'iko machine nwa and nwa m ahụ 23 years, a boy of 23 years bịa jigbo nwa experience on one night. So mgbe ọ bịa gwa ya ụmụnna ndị gbakọrọ n'ime ụlọ nga ahụ na ndị CMO onye di m one of them iwe ha si ogwugwo orukwere ma n'ọnwụ na ha ji anụ ihe ndị na ntị ugbu na ha ejiri anya ha hụrụ. Charlie Ukegbu asị biko bukwere even CMO president nọkwa there Tochi Ogbonna ha ewezi buruzie gawa mọchụarị. Ha bịa burie gawa mọchụarị. Ha na-ada nwaanyị amụ na ya so nga eburu ya mọchụarị deposit his corpse there. Ha yọm ahụ ha abịacha onye ga-akwọ maka ndị dum nọ nga ha sị nwunye di m kedi ala zụrụ di m ha na-akpọ Augustine Avugara na-akụzi na community primary school Emekuku there. Akpọ ya shi abịa akwọ m aka ya kpọrọ m aka ma edikwaje du na-ebekwuru nwa m na Chimakwa Chiechi ahụ ejicha ahụhụ m ụkwụ nwa di m ahụ na-akpọ Roland Ifeanyi Avugara. Ọ nwunye ya onye dum na-agịga gosi na nwunye ya adịkwanụ na mma. Even ihe nwaanyị ya kwuru dum ga ahụ di m ya shi ebe ya nwere n'otu nwa dike na-akashi obi ka ya du ya nwa onye dum na-agịga ọgosi na-akwụkwara nụ maka dum na-agịga aka ọzọkwa. Chi abụọla onwe onye m hụrụ. Chi abụọ wụ Friday. Ha pụtachakwa n'ọtụtụ ndị nwunye di m abụọ ahụ na ke ntakịrị bịa kelecha m ebụọla mụ na ha ekpechi ebụọla ha jụcha mkparị mee ekpere ha. Ọrụ ahụhụkwa m Ifeanyị nwa di m ahụ ahụhụkwa m ya mgbe ọ na-eruzi n'ụtụtụ Satọde ndị ahụnwazie movement ndị nwunye di m ahụ na ọrị maka ịpa ya gamendo ha niile agbachichara ga-ege ekele ndị ezizi ọnụ makpa mmemme ntị ka anọ m ekele ahụ gbakwa ha nkịtị. That continue magic kpeziri ha na ọwụ Chinyere ahụ onye na-abịa direct bịa kelee m. Mechazi Ọgọstin na-agwa Chinyere si na ha ebitere ele ya too much na a ga-akpọ ha oku n'ime ụlọ dụcha ha ọdụ on what to do na ọhụ onye ga-aga contrary hụrụ Igbo ahụ anọkwa ihe nwere agwara ha mgbe nwanne nna m ochie na-akpọ Ọha Francis ihe megbula m Avugara nwụrụ
na ndị Emeka chịkwa ala bekee kpọkwa ha agakwala burial ya na ha niile kperechara na ọ naanị Chinyere onye gara burial bitere ya mere nwunye nwa onye ka ha na-akpọ Darati Avogara bi Lagos na-eji akpọ ya nwa ọjọọ ihe na ha nọrọ n'ụbọrụ taa na ịhụ na akpọkwala ha agakwala m nso ke nda Sunday hụ ya na-abịa. Amaghị m ihe mere na o ji si ha abịala m nso ọ sị ha nọkọ alabrabs na orichara ihe kpanaka na ya ga-azụkwara ha ụmụ ha ọzọ ihe ka ọ pụta na yes onye ọ gwara ha so ha niile erestrictizi onwe ha. Then anyị anọrọkwa na-eme plan burial otu esi eli dimo ya nakwa ashịrị na-aga kpurukpuru na ha enwe ike eli ya na ha enwe ike eli until the day ewetarala m akwụkwọ from enyi ogwu na eze amam ezigbo aha ya ihe mma eze top secret ọhịa eji mara ya na ọchị mere m invite na mburu katọn biya katọn mọtụ ọjị na ihe ndị ka ọzọ were bịa so melecha anya si enwere eze chiga Emekuku autonomous community weze ejeshi obi the 4th of Emekuku ma gbara ga agwa ya si onye zelekwa akwụkwọ bịara m ugbu na asị na emere m invite na palace eze ya si okwuru na onye gbara ya palace eze aha ije ha ahụ jurisdiction Emekuku ọkwa ya hụrụ in charge of Emekuku okenye n'ugwu ndị eze na m ga-aga azụ okwu ahụ mara ihe okwu anya gara ụlọ nga ahụ ya wuru na ọnwa dị m a na-akpọkwa Roland Ifeanyi Avuga gakwara nga aga gbara m akwụkwọ ya eze ajọ m elekwa ihe ndị achị eze jighị m ego enweghị m ego ahịa m na-azụkwa na biznes ma akwụsịla kemgbe a di m nwụra anọzigbo otu nga ya sọ ihe mere nji gbara ka mmachi ya ihe mere nji gbara ka egwe ebe ego Ifeanyi asị hapụ ka ya ekelechi Ifeanyi maka ke ha mere na ya ke nwa ma gbakwa nkịtị so ya chi Ifeanyi hụ gbokwala Ifeanyi shi imagine ya nọ nga ahụ nwanne ya nwoke ha anwụ ma mma ọmụmụ nwee ka ebere abịa gba ya anyị apara jedoma mọchụarị ka a na-ekwu anyị ebidoro plan mana for burial. Olee onye nwa gị jekwara njegwa mgbe ahụ? Oo ya ka nwa m ahụ jere jegwa ya ma mụ na ya sokwana gaa na keze ahụ nwa m ahụ ebilie sị ndị a ọwa oge ka m bịara abịa gwa shida dị ime anwụọna mgbe ndị ụmụakụrukpo ya okindred ahụ alụm dịpụrụ m ya na ndị CMO executives bịaranụ because ha nọkwa ya practice n'akụkọ ụmụ ahụ onye ọbụla etikapụ gbara bịa m na ọwa oge ka m bịara bịa gwa ọsahụ okwu ahụ ọsahụ nwa m eze achị nwa m du ha mekwara ha kanọn ya chi eze in a nutshell na ya achọghị ịbịa kọrọ jema na ihe a chọrọ ka ya kwuo to my hearing read my lips that burial will not hold. M say for what? In the first place, gị na di m adịghị na mma mụ na gị adịghị na mma we don't relate to each other. Elekwanụ ka burial jizi ọ ga-ehold burial gị onye nwụrụ na gbasara gị ya shi anọ ihe ya shi agba m gaa na burial ahụ ị ga-enwe isi eze ụtọkwa ha gbawa ya shi mba ọ ga-eli di ya ha ga-eli ya bet ọ ga-ebu ụzọ zụrụ mmanya na ọkụkọ bịa hụ olu na ekpe ma gwa eze top na aga ama ehu na ike ihu ekpe na-eji ahụ agwụla m kemgbe 40 years mbara na eji ahụ m nọ ihu ekpe ihe aga ama ehu kwa ọzọ na ike ikpuke ekpe agwụla m sa anyị echikpe ahụ gbasaa dị okwu akpọrọ anyị alama laruo ma nọrọ mkpụrụ ụwa m na Chinelekwa ha ya kozi on the 20th of this month that was Sunday by 6 a.m. ya nwụziri 7 armed men police bịa na gate na-ezugbo gbogbogbogbogbogbo ha na nwa m nwaanyị dị my last born emewezie ka usewezi okwu where is your mother ha ji mother momere mommy m ji aji by that time enyi dikwara m daa n'ụlọ na-ekpe ekpere ụtụtụ m Michael oda akpụrechi ekpere mgbe gutu osi ahụ again ya shi na data m nọ ndị arrest machia from who ya shi na ka ha kpọ onye mere m arrest ka m hụdoo m anya ka m hụ ha kpọọ Ifeanyi ahụ abịaruo ha shi m lekwa onye mere m arrest o mere m arrest na shi nsogbu anọ let me refreshen up ma ba ga sụgharị iwe m brọsh ọnụ m some ha kpọrọ m na moto ka a na-eru n'ụzọ ndị youth adọbụ cross ha chi na ha chọrọ ịma the very police station ha shiri bịa pụrụ nwaanyị a di ya nwụrụ na kemgbe chi di ya nwụrụ na ọfụbeji na ọ na-akwa na mix up with nwaanyị ibia ma ọfụkwana ịga nọzie with gazie police station na na-eme na ha arụghị omenala ahụ nwashi na nweshi from state C anti-kidnapping unit D2 no ebe ha shi so ha kpọzie one chief Vitalis ọnụ achilekwa ebe ha si kpọọ onye eze silekwa ebe ha si
I say happy ya ka o so ha ruo police station, but go with them. Otu a ka I should do na police station. Here is statement ha shi na edere petition against me. Ụmụ di m na ha dere petition against me, ndị ka na ala bekee na ndị ka nọ n'ụlọ. Ha nye m the petition ma ihe edere nga ahụ that I killed my husband, na mgburu di m, na m wee mọdara, na mgburu di m, na m agbahụ ha, that's na mgburu di m buru ha ga dega na mortuary, nọrọkwa na plan burial hụ na whereas na nwa ha amahụ. So na ha chọrọ ka e buru ka m weta tali di m ahụ, ka eji mee di m autopsy, mara exactly ihe gburu hụ n'ọnwụ ha hụ suspicious. Mere bụ ụzọ sọrọ police marshal onye na-ede na mgburu di m di na di m nwere anything in common. They don't share anything in common. We don't share anything in common. We don't have anything in common with each other. Because the day he niile gbabiri cancer the day I got to Reverend Father Stephen Egbim, the parish priest in Mount Carmel Parish, up to now. He can testify. He can be a living witness. Because God better about him sick na ha chọrọ ka emudo ọrụ ma ya chọrọla ma ọhụ chọrọla udo hochia di m agwa ya na ha ga-aga na ke parish priest emechaa ha gọzie mmiri ka ha ṅụọ n'ime ekwe. Ihe abịa kpọhụ di m ya nọrọ na ahụ ji akpọwa nkụ na-asọfa na ha enwekwanụ phone. Di m agwa ya na ihe a na-eyi na nwaanyị a na-eyuzu one phone and that is okay for him. Ya sị mba na a ga-azụrụ m phone. Di m asị well ihe ama ya na nwa so ya ga-azụọrọ di m phone. Di m ewere hụkwa sim card m ti hụkwa na that same phone ha zụrụla ya werekwa ka ya ti masị dalị were mere ka na 1+1 na 1 nhapụ hụ nga ahụ ọkpa shi use that phone. So ha zụrọ di m gas cylinder 2 buru ya ịmakwa na ozi ihe no ka ife anyị ji enyegezi excuse ji wurizie evidence ya n'ebe ndị polisi na hụ di m anya na abịa zụọrọ ha ihe ndị. So ha gazie na dide ha gazi na ke Reverend Father Stephen Egbim igikwu okwu peace no peace aghọzie pieces. Ọpara nne di m na-agwa di m na-eme ka ọ mara na ka ada nọkwa outside there with him na ọ dịghị happy with my husband. So na ha chọrọ ka ha kwuo n'ihu Father now na di m na ọ ga-asekpuru ala n'ime ụlọ nga ha eliri nne ya na nna ya yọọ ha biko na ọmụda ha abịa n'ekiti ha na ya. Di m asị over his dead body na ya ga-eme ya na onwe ihe jikọrọ onye nwụrụ anwụ na ndị re ndụ na ya agaghị eme ha. Ha sị ke ọ bụrụ na ọ ga-eme ha ihe ọla gbasara nwenu hụ chefuo hụ na ihe ọla gbasakwara ha onwe ha wu di m na nwe ha echefuola ahụ. Otu a ka a shi were esemokwu Chineke Fada pụọ. So ọ ya anyị na ha shi nọrọ onye ọla nọrọzie ekpoche nọrọkwa mbụ kpa nke shi nọgide daga di m anwụ. Amanụ m ebe o si a na-akpọ my senior brother m na-ele ya na police station. Senior brother. I nọrọ na mgbe nne di gị nwụrụ na eti ha di gị na. Yes, brochure. Let me bring the brochure. So that can. Mgbe nne di m nwụrụ heti ha aha di m nwụrụ ha gba ha anyị na nne di m anwụọ na lekwa ya lekwa ndị ha shi mepe ya ka ihu ya lekwa ya nwe nga aha di m so ya ma grandchildren ma children. Okay, na children aha di gị ogene aha di m Henry Avogara. Okay, because ihe mụrụ nga awụ Engineer Stella Avogara, Dr. Tony Avogara, Joyce Avogara, Roland Avogara, and aha di gị anọghị. Aha di m anọghị aha di. Then as enwere daughters in law aha gị ọkwanụ gịnị? Joy Henry Avogara. Okay, aha gị ihe nọ nga Mrs. Chikodi Avogara, Chinyere Avogara, Augustine Avogara aha gị anọghị. Then grandchildren ọkwanụ aha ụmụ gị anọghị ya. Aha ụmụ mana ya lekwa ada nwaanyị oke mụ na ya so nga Inet Chizuru m Avogara ụlọ nwaanyị mụ na chi nwe aha ha anọghị ya. Okay. Weta ka anyị kwa picture ha nwere ike eche ma ọ bụ gosi ihe so that okay ihe nne di gị ekwa and aha di gị anọghị. Aha di m anọghị ya agụpụrụ di m mgbe nna di m nwụkwara sem emekwara radio announcement survived by 2 sons and 2 daughters excluding my husband and his household. So olezi ihe ha jiri bi ugbu a sị na di gị nwụrụ nwanne ha. So finally ole ihe ị chọrọ ihe m chọrọ ugbu ha hapụ m aka ka m lie di m onwe onye m siri mere m autopsy onwekwuru onye m siri nọmụrụ ya nwere case. Ihe m chọrọ wụ ha hapụ m eyiela burial di m on the 31st of this very July being next Thursday. Ha hapụ m ka m liri di m otu ọbụla ụmụ m meara ụwa ga-anaba aha because ha ma na ọ ga-aka ha di gị ọrịa before nwụọ onweghị ọla mega di m di m arịa ka ha arịaga. Okay. Ọ na ọ lọtara from site mma ahụ ọchị nye ya ka ya mejie ọ gara ebe site ya gaa rụcha gaa sụchacha nwa ebe a ka ọ na-anọ ka ọmakwa bịara osi nye m ma onye wee daa mụrụ na ya ka ya mejie isi hụ isi ma ka ọ nọ na-emezi time at about 5:45
ye in the evening ye tima mommy okwa aka anyị anwụna ma okwa aka anyị anwụna meshi na room ga no rush ụmụ meshi na oferum ha rush mgbe anyị na afala nozi na that was his last statement ogolotum shira hu ma akpa ada nwaanyị amụ na ya so nga awareness ya sị mkpọrọ hụ gawa Holy Rosary Hospital uta ka shi gawa Holy Rosary Hospital ife anyị ahụ nọkwa nga ahụ anyị mgbe anyị buru ya agaga bọs ahụ bịa anyị amakuru ya ti ya ife anyị agabifuela nwa ụwa ya ife anyị eruola dị ife anyị ọ gafee nwanne nwoke agaga mọchụarị agaga hospital ụmụarị ha ahụ daga mapụkwazi afọ ụmụarị ha up to today ọbịa bebe ajọ m sasị gịnị mere ka para akpọbe m ka ada akpọbe m ọdụ ka ada elega akwa n'ime anyị kpọm bikọs ka o mere m mgbe ọ para m nwụrụ ọ ka gbara m ka ejuru m isi oyi ada ọ gịwara ada just briefly dịka mami m shiri kwuo mgbe my father nwụrụ nwanne oge gaga jie ya ọbịa hụ mụ at first eji m iwe se jikwela si na owo omenala masa oke gaji ya chee ọbịa ha parazie my father fụwa ma mechala ọhụ bak ebe mụrụ gị ọrụ anọkwa nọ na anaghịzi ibe ha kwụsị na ọmụ magabụsị ndị nye ja kwụsịla ebe m si hapụ nwa ọwụ taa ka ha ebidoro anaghịzi ibere ya ka e were ego o jere na ke fada gba ha na ọ chọrọ ili di ya ya gaga li ya jema tara date that day mana akpọ ma ya si na asa ga elije nsi oke si adọ nwa m ga-aba that day mpaghara mee meet that very day kwamba ka m jide meet this my uncle kwa Ifeanyi Roland Avugara she and that day watch him on day wo she ga chike mbere she she oke nwere hem den noga gbasara bere ala ga hold she oke he gba m na she he nwa mgbe ọdọ m ekpu udo she oke ele he emenwu ka eburi se ma m gala nọ n'ọrụ ọ gị mejọrọ ọdadi m mejọrọ gbaghara onye m gwara ya si m na ọwụ ya nwere asa majụ ahụ kpa njechele ha ga-emenwu ugo ebiri na m je nwa je jụọ njechi otu onye bida di m ọwụ nyere m mma masị ọha kwuru ya si ma alawa the next day ya magaga meet one of my father's brothers kindred anyị wụ one man akpọga Nneọma de meet the man achịkwa m dododo nga akpekwu udo hụrụ gwa nga ga-ekpu udo ahụ nsi ọgụ bobo onye sọrọ hụ chọrọ malahu kpọrọzi nwanne m nwoke si ya ba ga anyị eru nga ahụ masị ya nda shia iji gwa na moji ayehula moji ijila m si kwa the same thing kwe onye ha gwara aja nso onye ka m mitiri shi on that Crosby esi nika ọsọ gwa na m shi m siwa gị dododo si ya masị ya ke ma nne siri mụ ọwụ nnu tigbo zogbo ke mma ka anyị ma shi mama mecha si ya eje m na si ụbọ anaghị eru n'ọnwụ si kpada dị nwa dị m surprise ụbọchị ozewu generational ụbọ si ya aka m eso hụ na nwa ole ala yes no nwere home ga expect ikwu amekwubela ya masị ha hụkwanụ gịnị no nwere ha si my father mee ma nna m re ndụ ha ji ime ya masị oge ha hụkwanụ nene na asị nna m jewa na nga eliri mma hụ na mpa hụ je ya biko ha cha ha ga ya ọnụ ha m sara ya ụbọchị nne ma nna m anwụọna nne na nna ya anwụọkwa nna ya gwakwa m shi na kpa nna m na onweghị hụ mere ya onweghị mere ka ọkwa ka onweghị mere ka ada ndị ahụ nwere gwa hụ nne na nna ahụ ndị ahụ nsị oke ndị anwụọ na nna m anwụọkwanụ ihe emechagwazi m na mgbada dị mere bụ onye gbara ya na onye beba na onye na nyanwa ndị nne ji afọ ụmụdadi ma ha gbahụ ya but onye nwa hụ nwa vụ anyị VIP ufeba hụ beba gba ya chi hụ na ndaso ndị nne ya na ọ nọrọ chukwu ga ma ha ụka akpọrọ gwa hospital the next day yokwara the lady bịakwara bịa gba ya ahụ si bote bịa ahụ na emega expect anyị nwe ya bịa ma mechara ya chi kpa ndị ka anyị nọkwa n'osomokwu nwere mgbe iji ha ahụ ịnọ na ihe doro hospital Emmanuel nna m ọsọ hụchiga ya arị na mma ọ bịara bịa hụ gị ya ekwe m yo shahọ bịara mgbe ahụ tali ụka hụrụ ndụ masị ya shoke na ha emenwe ugo ebiri iwu na anyị ga-eje na lili jee ya biko na achazie biko ahụ the next no me admit na my brother baba gba ya na store ya shidadi ya anwụ no me na admit ọ gwara m show me ọ bịara masị so ha emenwe ugo ebiri asị makwa da ya nwa dama isi m disente mpa ya gwụ na mme ya machikwanụ aga m eme ma afọ mazie I was surprised in Anuzike. Akwala police and about the police. Oh, when the police could I have kedo police shege me again. Police shim na we atalidim. And we as atalidim. Na bia me autopsy, no autopsy no get take 3 to 4 months. So that burial it the 31st of this July na had la cancelled no game wish. Mashi maka na mekwara na m gini di m nwara nwe mere gini na ndị ebere agba akwụkwọ nwe hụ na enwere to shank ma hashim na ha gwachara m bido kumamba about the tali na ha chọrọ tali the next day ya ma la manu ha sikwa m sign ya
undertaking. I signed it under duress. Okay. For me to go, I signed it under duress. La mma. Yesterday, Hana Pom gbasara that tale, even up to yesterday. I cannot anala m ihe kwuru. Dịka m siri wee kwuo, anyị na ụlọ ọrụ anyị, foundation anyị ga-abatala n'okwu a. Anyị na the police officers dey in charge. Anyị na ha ga-enwe meeting. We are going to come into this matter because anyị na-like la mmegbu. Anyị na-like la violation of human rights in mano. So we are going to come into this matter and we are going to make sure na onweghị onye megburu ibie as far as this matter is concerned. Ya mere anyị na-atụ anya kpọmkwem na anyị na ha mechaa ndị mmadụ ga-anụkwa kpọmkwem ihe anyị na ha metere. Ndewo. Ndewo, sir.